Iga Ikuya, Iga Kwamia, Obodo Oyibo Emena Nyewa, Alabeke Tiena Yena Nsobu, Onye ukwu kaga onye nta gaga, Ọ na-ada wom Ọ ga-adị egwu, Oversee, here we come. Hey! You do that when I'm done with the movie, Biko. Thank you. Are you deaf? Nanti! I say you do that when I'm done with the movie. Moi! US constitutional law. Moi! Afola no kuwe. She want to hit me. Yeah. Can you not agree on the choking when I'm Bella Kubu? Ogini na afio, can you na afio? Ogini na meba. Ogini. What after kere ho tun? What after bang boom. Balaga orumma, ogorumma lejeni orumma. Ina skona iri ho zo, mbozo. Let's go here. I'm going to look at a mobile country. Can you feel me? No, you're not going to take you for nothing. Can you feel me? You're only feeling. Dad, she's nasty. Can you imagine that? I told her what to do, but she refused. Oh, I'm sure. Yeah, I was going to do her balls all. I was going to. Can you feel the next team or Belém? Me? And I'm going to go nasty. Oh, this sounds that you're saying. Zaraga carry water, send their cake. The cake, but yes, in their carry, didn't want to have control the gym. When I said, oh, you are brought with the rock, him and Auntie Mo. Wow! Uncle, see what you got back on you. Bemme. What I let you just say. Una wanya una na awana America. Emeli na bonde welfare. Emeli na bonde woji the police. Apa bu Nigeria. Never na why zero wife to Imo time no bu no mo ba nwo so. Kai yale no katazukwa na no. Ni poli onye tori ato ma afọ ze nke ji Imo ya. Egwara atu. Ngwa. Say no the sorry. Antundo it's money 12 mana ndo aba kwa no ma akola ba ya le do mata o ma ta za ya tra ma wata ayo tra o ma do ma zero biko ya ibare ina background ụmụaka na tọbro FIFA ka ina fa ndo obodo yi fa ko na right ke mako no we ke to inga dan bloka obu na America ka ifa me kita o we pende wefe o we pende nde woji America ina kwa ahe ekpe di ekpe ma mfuziko ni igwe anya mana nsogbu adịrọ na ncha azụta sịba mmadụ ngwa baa malevi ya meje emebe n'ụlọ malevi na nje emebe ebe alụ gị ya inugo ya emezi ọzọ ọgụbe mmadụ ya na ụwa gbọtọ ebe gị na-aka tere ụwa gwa m ebi na-aka aso ndị USA aso wata ntakịrị ma akụrụ ya wụrụ eso ihe nọ na ndị mọkato ndị mbụ mara ha amapịakwa gị ọnụ ị na-ama ụra mmadụ onye tara ha Aunu. Ele na na gregre. Ala kasi ko khili ala ki kriri.
wụrụ ọkpọ ọnụma tigiri onwe ha ọbụna eme ka iji akwa mkpụrụ obi ji ụdị ime mmụọ na-asị dịsị onwe ha oyi ọmụmadụ se nweta ezinụlọ dị na ọdịdị mma ibe akwa nye kwesịrị gị mgbe ọla gị na-achị ka ere ụsụ ebida na-ebe akwa ji akwa ebe na-ebe akwa ezinụlọ na-eme m na-echenji minds mana n'ime ọwụna ị ga-asị enudokwa ụdị ụra ahụ ị ga-asị enudo a na-eme ọsọ nwata ntakịrị ya nụrụ na ntị mmiri dị ebe bene obere aka ntị nwa ọgbọdọ imechi amụrụ ya nwa ọrụ kọrọ nya ahụ aka ya na-atọ ka ifo urela aka rụghị agụ n'ezuru ọhịa na ọga were nwee ka mpata ịga n'ọnụ na-egbu opi ike ya na ọ ga-ada gị n'ọnụ eleghị na ị na-alakachi nwa obodo mara ga ụra aka ntị ị ga-asị ya tankyu si ya na ọ gbalịala aka ụdịkwa aka igbo aka ndị ọcha aka nwata afọ aka oso ọfụziriri ọ dịgo ekwupụta obere n'akwụkwọ nsọ mgbe akwụkwọ nsọ so n'akwụkwọ Jeremaya isi na amaokwu isii so hapụ na ụmụntakịrị ka ha bịakwute m eteta eze na egwuregwu ọwụ uke gị na ha gbasị ha bịakwutasị ewe ngwa ha gbawa aka ntị gị na-eji ya ngwa kọọ ozuole ịma na ihe anyị kwuru bịa nga ọ wụsị anyị tụtakala ego anyị ji azụ ụgbọala azụ moto anyị baala ọ na-ejikwa anyị na-ebe ka anyị na-akpa nganga anyị na-eme kruza ebe ụlọ anyị gbafere taa bọlie ntụ elu ndị ahụ anyị gbaa ide anyị ga-agba ndị otu ide anyị gbaa ndị otu aja ọ na anyị kwuru bịa ka echefukwule n'ụlọ ha na-enwe na gidi ruo ndidi iri na ahụ ịmakwasị moto ama m sị ha ngaji zụọ ji mpụ anyị karịala cars anyị karịbele vehicles ọbụta bụ moto ka mba ha karịbele moto ka ma nwa zụrụ hama anyị ka na na-akpọ hama ọ ga-akadokwa mma ọ lara elu ka ji mpụ elu ya ha ka ọjị ma chi ihu ya onye elu ote anya na-akpọ ma chi elu ya ha ka ọjị ji hama ọ ka anyị ga-azụ elekwana nsị m ajụ ole mgbe na-apakụ gabeji nke a ga-apakụ n'ụlọ nke n'ụlọ unu gabeji ga na-apakụ mmento n'ụlọ ka anyị ka oke nọ n'ụlọ unu a ga-apakụ ya na n'ili m ọkpụkpọ ala ọcha ote dabara n'ime ili gị anya m anụ ọnya iri ote tọrọtọrọ ya tọmagị n'ime ili moto hubere ego hubere gị nọ nga na-ekwu ebe a ga-adọwa ozigo so ya Chineke na-arụ ọrụ eji anyị arụ ọrụ You guys are here. Amada. Oh, so sorry about my kid sister. Sometimes on a diva funny because area. ọ makọrọ ahụ ihe akpụrụ ka nwata ntakịrị agụ na-eme kwana gị aga m akụgbu onye ọdụkwa ụra ndị USA asa anya Naijiria mara m ụra dị o nwere ike ihe nakọta m na mkpụrụ obi mana ọrụ ka ndị USA mkpụrụ obi m nabatara ya obere ụra ụra na-eji eme breakfast gada aga. Okay, fine. You're so funny. Thank you. Please, sir, I heard that Nina Batia Igbo very well. Okay, man, festivals around the corner. Biko kikuzere metu isabi Igbo. Abia kizu wa yoku. Akodre ngo. Nye mu wo okoso. Okoso ma rupa abiri hotel hoto. Ala ba hotel. Oga baga ya be ekpo. Onye awa ka na ihe egwu ka ejiri mai ma ekeleke ma oyo ma nwepe ọbụla mma okrosha ala ahịa ma imirimo ma kpọchịta ha uri niile na-agba na nsikutu ala anyị niile ọ nọ n'ụkwụ anyị ejiri za anyị uri ọ nwere ukwu gị ọnọkwa nda maka uri ukwu ga-anọ uri agada atọ ụtọ etu kego na ebe ahụ ọ nwere ike tọtụ ụtọ mana ọ bụrụ sọwọ Okay. I got to do that. Like now? Jeez. Wow. I know. I want to miss him here. Okay, meet me at the front, huh? You do that? Yes.
asị m ka anyị hụrụ maka ihe ahụ anyị kpara na amaghị m nwere ndị na-agba egwu n'ụlọ gị. Your girls really surprised me today.
Okay, what if you want to make cook? If I were them by lente, eh? We're all the bell. Moko and Kevin can over and can walk and can American at Aba. You can't away. Oh, baby, when I keep crazy, you now, what to come on? I'm up on no, passing to We can etch you can to name my hero immediately. Each of gone bend and I want an hour pieces. Oh, my baby, says, later. Hey, Mama, I really had fun. What is the costume balloon no gaffa? Among the women, if you go to green and make up pen, come over like canary. How come I say among a banty? How come on the suitors will come? Have you just forgotten my step too? I'm talking about you. Sure you do. Give up a caressing. Even more I combine Shoki, America, Niger. Not many gift. Give up a caressing. No. That's just one day working. We want to go and, lay area in a village, survey. Yeah, I want to go see things in the village before going back. You want to go see things in the village before going back? That digging a moment you can eleban. Oh, them. I went to see Igbo, Yeah. Or son wanaga. Are we babies? We are big girls. We're big girls. And we're going to be done. You really want to do that? What do you think? If you want. Oh, let's go. Chalo, Alba, can you say that? I'm a prayer Moses, so. Now, the pose also. Don't be careful, no? Alpha. Move!